anyị abịakwa ọzọ. Ndụ Jigbo Abacha Sharp Sharp. Ihe anyị na-abụ ebe a bụ Jigbo Abacha. Ọ bụrụkwa chinchin, ọ bụrụkwa sweet, ọ bụrụkwa ihe a na-aṅụ aṅụ. Ihe ị na-afụ ebe a bụ Jigbo Abacha Sharp Sharp. And ihe anyị ji wee nọ n'ebe a bụ ka ị bịa fụ were anya gị gbaala onwe gị Krismas, maka na ezigbo nri abatago n'obi gị. Abacha ahụ ị na-ada agwọ, ị na-agagharị n'afịa, ịchọ nke a, igote nke a, igote ose, igote onions, igote nke a. Enwere ọzụkwa ihe ị na-egote. Ịkpọpe abacha kịta, ihe eji agwọ edi ya n'ime. Maka ndị na-abịa jụwa kedu ebe anyị nọ na-ekwu okwu a. Anyị nọ na Mayor, Rejoice Store na Mayor, number 200 Agbani Road, opposite Mayor Market, Ọkụnanọ. So ọ bụrụ na ị na-ebu uwe anyị, ọ bụrụ na ị na Agbani Road, ọ bụrụ na ị nọ na Gariki, anywhere ị nọ wee na-anụ ụlọ anyị kịta, bịa were abacha nke gị, bịa were Jigbo nke gị na Rejoice Store na Agbani Road. Abacha Sharp Sharp. Ọtụtụ n'ime anyị enwere efe wee gwa abacha for 2 years na ndụ ha. Enwere family ada agwọzi abacha maka ịgbagharị ihe dị na abacha, ịgbagharị ingredient and ije n'ime ọbịa je mee ya. Ọ ya nwe ka eji wee mere gị ihe a ka ọ dịrị gị izi. Ibute nwata akwụkwọ na akwụkwọ, ibunye ya na carton, obunye naba. Give me strength, help me grow for my health in my strength. Jigbo makes me better. Jigbo makes me better. Jigbo makes me fine. Jigbo instant African salad. Eat it, you will love it. Chill, come on. Jigbo makes me better. Jigbo makes me better. Jigbo makes me better. Jigbo makes me better. African salad. Get it, you will love it.